Ujunwa, nne, ijula eju. Akwa nwa m, tomato jos m. Ujunwa m, nne, nne, akwa ifuru ife ị na-atọ, ị na-atọ ka mmanụ anwụ. Chai! Ịtọgbugo m. Hey! Thank you. Mana I like kwa m ego ahụ nye m. Ego ahụ nye m dịkwa small. It doesn't befit my status. God, God damn, baby. Ọkwụ maka gị. No, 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 for real, baby. Na, ịma na m kalịrị okwu nkota. No, for real, baby. Ịmara na m kalịrị okwu nkota. Ịmara na m rich homie, the money bag. Na, see, eh? You don't need to worry about it, man. Don't worry, don't worry, don't worry yourself about it. See, I have a this business transaction that I want to do with Jay-Z from New York City. I own a studio that I run with Jay-Z in New York City. Do you know that? Wow, nice. A very powerful, mighty studio in New York City, baby. Wow, is Beyonce coming? No, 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 no. Beyonce, I think Beyonce is taking care of the little girl at home. You know, she's still small. Yeah, you know, I carried that girl some time ago. Hey, man, no more kwese mu nwa na baptism. Ihe? No, yeah. Ikwulu eziokwu? Yes, but man, I'm not na-agbagharị, m gaa Dubai, m gaa London, m gaa New York, so enweghị m efe, onye m enu, ọ m ka mụ nwa na baptism. No, no, God damn, baby. Jay-Z, agwa ifuru Jay-Z. Jay-Z wu ezigbote ọgwụ aka m na New York City, baby. And I have this business transaction that I want to run with him. Once the alert hit my ụlọ ọba akụ m, nya ego ahụ makpue na akaụntụ m, m were ego nya afọdụsielu gị akpa, nya m were ego mma afọgide ya, nya afọdụpụrụ gị akpa, bọọ ya n'isi. Hey! So you don't worry yourself about money. It's okay. Because I got too much money, baby. It's okay. I got too much money in Nigeria and in America, baby. Wow. No, for real, baby. Do you know Wells Fargo? I got too much money in Wells Fargo in Atlanta, Georgia, baby. I got too much money in America, man. So you don't worry about money. I'm rich, homie, the money bag, baby. Trust you. Yeah. So Let me take be care of going. yourself. Yeah, no problem, baby. Sure. God damn, baby. Ajalude Igboho. Nna ijula eju. Nna nnenebe tata mma onwezi ọlụ nna eje. Agwa ịbụ nnọlụ nnenebe etu isi wee echu echu. Onwezi ebe njije. Olololo. Hi. For real, baby. Ajalude Igboho. No, no, I'm taking you to New York City, baby. Mgbe m butaziela ego ahụ Jay-Z, m were ego fọjuelu gị n'akpa ibulu nawa. All right, baby. Bat, bat, ekwe etigo m. Bat, ekwe etie m. Ekwe etie m. Bat. What is it, Keyon? Igboho. O nwere ajọ Igboho. Bat. Homie, calm down. Bat, aka m gom. Na nka nna aka m. Ka ihe melụ. Aka m gom. Talk to me. What Bat, happened? o nwere ajọ Igboho m butere nnyaa wee bulie n'abịa m. Amarọ nke ajọ Igbo ha si wee megide megide wee nyopụ ebe m debere mma nwoke m wee bulie nalie. Kpọọ ya na phone nụ. Call her now. Kpọọ ya. Akpọgidego m nọmba ya, nọmba ya na-edelụ switch off, switch off. Ama nka mmezi. Homie, if I understand you, Yeah. ị bụ nwa ọkwa ya? For real, baby. Nwa jee ebe gị. Ịkụkpọrịta nwa unu akụcha. Nwa alabazie wee tichaa gị. Ihe? Eh? Hi. See, but I don't know. Amarọ nna ajị, amarọ nna nwata nwa. Homie, listen. Ị nwere sense. Ịbịa m na-agwa gị na-asị gị, ị nwere sense. Ị mara ka esi akụ this game. Ị mara ka esi apị this game. Ka ị ga-esi wee nọ nwa na-aticha gị anyhow. How many times ka m gwagodi gị na enwe nwa ticha m, chekizie ya. Nọgidego gwa gị na enwe nwa ticha m. Maka I know how to play the game. I know it, I know it to a fault. See, but how will I know that the girl is a bad chick? Kedu ka mmezi wee malụ na Igbo ha wụ ajọ Igbo ho? Nwatakịrị a amarọ na ajọ Igbo ho, ọ bụla ego nna ya. Chimegbuenu m. Homie, homie. Yeah, for real, baby. Homie. For real, baby. Homie. Ngwa n'ọfụ. Ozgo, I am long in the teeth in this game. Ama m ya to a fault. So what do we do now? Ka ife anyị eme na? Picture ya ka mma ka m si enye gị aka. Inwe picture wepụta. Picture? Chai, ọ dị ka onwenugo mgbasa anyị see foto. Onwenugo mgbasa anyị see foto. Neka, bat na na ndị Igbo. Na ndị Igbo, na-eke na mkpụrụ anya, na-eke mkpụrụ anya, na-eke mkpụrụ anya. Isi na ọ bụ onye a. Ntị agbụm mmiri n'ọnụ ekwu, na-eke na mkpụrụ anya. Taa gbafuo dị ọsọ. Ke ka onye a isi na onye atịcha gị. Bat nsị nọ ajọ Igbo ha bụ mma nwoke m, obele ego ndị ama na-eji onwe m, obele mma nwoke ndị ebi ndụ n'obodo a ka ọ bụrụ nali ya. Wait. Homie, it's not one a ticha gị. Agbụm mmiri n'ọnụ wee kpu, ị maara onye ọwụ? It's not one ticha gị. Ihe bat ịma Igbo ha. Obinna! Onye? Obinna, bịa. Mma nwoke bụ. Hey! Ifo. Obinna, bịa. Ete bat. Bat kwuo n'okwu. Homie, no, nwayọ. Homie, chelu. Mma nwoke bụ. Homie, chelu gọdị. Obinna. Ka ị na-eme? Enweghị m chọrọ ịjụ gị. Biko gwa m. Hapụ ihe ndị mere na mbụ, ọ bụ ihe ndị gara aga. Mba. Biko. Enweghị m chọrọ ịjụ gị. Biko. Go straight to the point. Bat kwuo n'okwu. Lee this girl ebe a. Kedu mma nwoke m? Ime onye ọwụ. Life, This life na small place. Na small place. I know now. Ọ bụ na mmadụ gwa gị na ị ga-emecha n'ụwa bịa chọta m nwa Obinna. Ifugo ni ya na. Ifugo ni ya. Ime onye this girl bugodi. Ọba. Tell ma ke ke so ma eme ya kogode ifugo ya mbọ. Enweghị m ji na. Nene n'iru ya nakwa iru ya ife awụ ife njiri amara ya awụ ajalụ dị Igbo ha. Ịmaala ilu ajalụ dị Igbo ha ka ọ bụnye m mma nwoke m. Dada mgbe ife mma nwoke m. Ịmaala Igbo ha? Ama m Tema. Olololo. Ka ebe Tema nwa mere nụ. Ife? Ka m gwa gị I for this girl. I want to go swear. You understand? Well, 200,000. Ego agwa mgbajiri mmadụ. You understand? So, obi a na-akọ m now. Obi a na-akọrọ m si n'otu ya nwa. Get them, baby. But, mụ na gị, ofu Igbo ka mụ na gị na-ata. Achọ m ikwu okwu a because when I saw that girl, I told you about her. She told me, ọkwa ga-eje tụba that girl. Ọ mụ akwụgụzọpịa. Nya Igbo ha adịghị ebe elu Jay-Z nwa. Ọkọtị na ya dị na New York City with Jay-Z. Jay-Z ebe ihe nwanne ya na-enye ngwo n'obodo a. Kwe na Tema. Tema were nobody. From a very poor background, onye m onye Tema enwe osisi o ji epo ihe ụlọ na-aga n'obodo na-eko ga edosa aka ebe aka ya na-eru. Tema nwa maazị Obi. Bat! Bat! Dada bebe, mma nwoke m bat! Ọba kezi afa bat! Nna onwere kezi dịka onwe ka isi wee malụ ajọ Igbo ha biko ị nwere ike nje mbe ha ọ bụrụ mma nwoke m m ji eri ụwa n'obodo a agbazikwa m na ndị agha egbezikwa m ego m ego m na ọ bụrụ mma nwoke m enweghịzi nke m nwere na United States of America. A na-aga na-eme United States of America. Ị bụrụ onye mbụ, ị bụrụ onye nke abụọ. Enyigo gị. Mma nwoke m ofu nwa m na-ata ntasịa bat ajata ya mụ na bat na-atakọlịtị ofu nwa ajọ Igbo na-atakọlịtị. Bata ịbatago welcome. Ihe mere welcome welcome song ka o nyere gị. Big boy. Jim the way some updates no day. If you go near, one year go, one year na ko eri Jay-Z Tema. Good morning. okwu ụgha. I am sorry gwara mmadụ o, ha niile bụ okwu ụgha. Nwanne m, wedo onwe gị n'ala e, ka Chukwu ji aka ya bulie gị elu o. Ị nwere ụlọ na Abuja e, ha niile bụ okwu ụgha. Isi na ị nwere moto na Lagos, ha niile bụ okwu ụgha. Nwanne m, kwete ka ile anyị ka a ghara ibu gị mama. So, Okay, I done for me. Just dance. Ama m ka esi agba egwu. Ị mara ka esi agba ọkwụgwọ na-elidu ụmụ agbọghọ ndị a na-agba egwu a na. Okay, ke nke chọrọ mmalụ. Gbalụ m kele nke dị mma. Kele nke dị mma. Anụ agbatakwu ya. Asa m maazị egwu agba, biko. Ka m gbalụ gị. Ụmụ agbalụ mgbalụ ka. Kele nke dị mma. Oo, ee. Obi chere, obi chere, o nwere ikwu ugbu a, o nwere ikwu oge a m buliri elu m chọrọ ịma ma ọkwa eziokwu. Oge gbadịkwuo ebe ahụ anyị. Hey, baby! Egwu si ụtọ a. Since I bi ebe a, ị dịghị ekwu okwu, ị dịghị asa asị, ị just gba nkịtị. Ka ife na-esogbu gị? Gee ntị, baby, abụ m ọyị gị nwaanyị. Ọ bụrụ na o nwere ife na-enye gị nsogbu, ịgwa m ka anyị tikọ isi ọnụ ma ka anyị ga-esi wee mee ya. Obi adịghị m mma, obi na-ajọ m njọ. Ke ke m nọ na village a na-eme dị, eh? Ke m nọ ebe a na-eme, ekwesịghị m isi ebe a pụọ jee gbaa mbọ dịka ụmụ nwoke ndị ọzọ si agba mbọ. Nke a nọ ebe a, ọ dịzie ka gị ma ọ ka njọ. Ọgụdị na nwanne m nwoke, ọkwa nne m achọghị ịgba mbọ. Ee, mụ achọghị ịgba mbọ. Lelee ụlọ, otu ụlọ nna m dị, legodo otu anyị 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 ncha dịzi. Nke anyị ọ pụzi iche? Achọrọ m ego, chọrọ m ego m ji esi na village apụ, ka m jee city ga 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 mara ihe m ga-eme onwe m, kpakọkwanụ ndụ m ọnụ. Shisha adịrọ, tọrọ adịrọ, ojiọkwa m anything. Baby, ọ ya bụ ihe na-esogbu gị? Okay, baby, o nwee ego nchiji wee gbaa JAMB. M ga-enye gị ya ka ị wee jee obodo ofesi, ka ị nwee ike jee kpata ego, ka obi nwee ike dịkwanụ gị mma. Ego JAMB gị, eh? Asam, ị chọrọ inye m ego JAMB gị? Ọ bụ na onye ga-eme gị obi ọma, m ga-enye gị ya. You don't know how happy I am. Thank you so much. Hmm? Asam, ọ dị m n'obi. Ọmalịcha m. Anyanwụ ụtụtụ. Hi. Thank you so much. You're welcome. I just want you to be happy. I am happy. I am happy. Ọ bụ na m jee city, eh? Bata mbute ike a m chọrọ ibute, m ga-ego gị moto. Yes, no, na m ga-arụkwa gị ụlọ. Ọzọkwa? Na m rụchaziere gị ụlọ, lụzie gị. I'm so happy. Akụ ifo, eh? Ụmụ agbọghọ ndị ọzọ nọ n'obodo a, Hai. Ha na-ele gị anya, ele gị ka isi na-amụke, ka isi na-achake, obi a na-ekwukwu ha, mana m ga-ewere ego m niile wụnye gị n'ahụ. Oh, baby, thank you so much. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you.